Now so you go take no person we go take great for this life. How you go take no? You know. See, make I tell you, for this Nigeria now this Nigeria I know now. You go see if them born new pikin. What I can na tabu onwe ya na ahụ. Ragidi mi ga hobere nwa ga ragidi mi rai mi 6 years. O kana rakwa imi. Ewuru kwa aga school, ewuru kwulo na anwụ, aga alụ ahụgala anata ahụ. But n'obodo oyibo mba dey like that. Ị ga ahụ amụọ nwa, ekposa ha niile na one room. Were ha teacher. Ndị teacher na-elele ha ka TV. Ihu maazi ma ndị na-apị piano, ma ndị na-agba bọọlụ, ma ndị na ihu nke gbara bọọlụ akpọrọ ya ozugbo gaa Chelsea, kepere piano, ama na musician, straight to studio. Ebruze bobo onye oshi. Mba kebure bụ nwere kewure onye amị, onye police, ọ iwu na ọ ga-abụ onye oshi. Guy, if na Nigeria, any pikin wey carry gun na criminal. When I small, I na-ejikwa akwụkwọ osisi papa anụ egbe. But we never pass am now. If you still become criminal later. Iwu onye ọrụ ka m gwa gị ihe m na-eme, anyị na-ezu oshi mgbe m dị small. Ezu ụmụ mma m oshi ihe m na-eme wo. Mma m na-ere mmanya, nga na ebe busachara crate mmanya. Nga na azụmahịa Merinda ndị ukwu a. Kwụọ ya like this. Guy, I like to say you go be drug card. Okay, chiri mineral ahụ drug card. It can't be like wetin my part tell me when I dey small. Say when they born me when I dey small like this, say I too dey crawl, they go where oil dey. Say if I grow up I go dey good for oil and gas. Which kind oil? Oil and gene? Gas industry. Which kind oil? Oil. Red oil. Oil to the man carry mama put. You know here about 20 years ago, get prawn, get back kitchen. And when oil and gas go. No, I don't need follow you talk because right from time you don't believe in me. That say at the time. Something my baba sit down and see. You said no go see. Enya. He got zone. When they put oil for pot, put gas. Now red oil, gas no near there now. Enya oil and gas can give you na kitchen. They go. Le pastor. Each thing I am na wagin na wash. Your pastor na. If better say make total stranger tell us the main thing. Because I don't believe you. You don't believe me. Why you pastor? Man of God. Man of God, they will. I beg come. Good afternoon. I beg come. Peace be unto you. Please be Unto you, sir. Gallon. I beg, we want to ask you something. We just dey here, they argue. We say, now wetin person do when he's small. Now you go take know whether he will be great person or not. Man of God, did you understand? Swara Igbo. Put me through. Okay. No problem. Man of God, I say if a madu member than takere, you want to member than takagi ma moga, pukwa a great person. Upon our moment, creation and water from our from me and the men bammer. Upon her Jama Moga, who is mother, or Gadi great, or Gadi. Ihomenu, no Ihomenu. You don't know go one. Listen to the 2-3 of you are talking now. Oh, exactly the parable why I treated in the church where I go now. You see, from the book of Proverbs, chapter 1, verse 18. Owe kwuosi tule mo ga adịghị mma tule mo ga amasị gị ebubo ahụ iboro onye ọzọ eboghị ya ọ ga-arị gị mma. We know they fight for here. This is plain. Asị gị o Chioma asị ka na ajụọ gị ma nwatakịrị amụ nwatakịrị ọhụrụ n'ọkwa mgbe ọ dị ntakịrị ka eji ama ma ọ ga-ahụ onye kara aka. Oh, ọ chapter ka awụrụ na akwụkwọ Exodus ọ wee ị ga-enweta ihe gbasara ọmụmụ ihe gbasara ote ụmụazị na mgbe a mụrụ ha ihe ha ga-awụ na ihe ha na-agada awụ because akwụkwọ nsọ ekwuola emepe anyị anya sị ya na onweghị onye mmehie ọbụla ga-aba ịga n'ala eze. A sinner should not enter into the kingdom of God. Okwuo ya gbawa ya ọtọ na ka ị ga ka njizie ọmụmụ Kraịst anyị nye unu illustrate oge a mụrụ onye nzọpụta ya wụ Jizọs Kraịst. Asị mgbe nne eri ime even bido mgbe nne eji tụrụ ime asị mgbe ahụ ọ bịara ga n'ihe Josef Moses bịazie si ya na nne ya wu Mary na ọ ga-anọnyere ya ọnwa anọ ahụ ọ nọ ime ya ọ ka nọ nga ahụ tụrụ ime ya nwoke akpadị aka nwaanyị akpadị aka site n'ike nke mmụọ nsọ asa nọ ebe ọzọ nọ obinigwe esi ote asa esi na mbara igwe ote taghara ehe na-eji akpụ nwa ya banye gasị Mary nọwọ nọrọ womb ya ajaria. Mary say, behold unto thy son. Are you playing? Unto thy son, behold unto thy savior. Yawo, site n'ime nwa gị ka ga-esi enweta onye nzọpụta. Gịnị bịa mee mgbe eze Herod wụ onye isi
Onye isi ndị apostle. Mbeze Herod. Yes. Onye isi ndị apostle, the leader of the apostles, yeah, Herod of the apostle. Herod was not 12 apostles. Yeah, no Herod when onye hand over to Jacob who onye keji mabupuga Joseph. Herod of ya onye isi ndị apostle. Herod who the leader of the 12 apostles before. I am hand over to Jacob. Jacob who onye kebrele mama pu Simeon. I say that the ear of Simeon when they cut it off. Yeah, asking behind on the last supper. Behind the last supper. Simeon no there. Simeon no nga Herod we kulite were Goliath were catapult nye David ojiri gaga gbo from table last supper. Nga ka papa ni le jiri pa. Man of God. After him more go na confused, but pastor came confused. Man of God. We never see that one for Bible. I digress. Are you playing? In a we to you now. Okay, this guy. Yes. This guy in a back. Awesome money. No need to carry a manu. And gas. No, assistant oil, oil and gas, moto. Onyeke. Now what my papa tell me? He say when they bomb me when I still small, when I still dey crawl for ground. Say I still dey waka go where our red oil dey, and that our red oil dey close to gas. Say if I grow, I go become big man for oil and gas industry. Okay. Now what he mean? That is what your papa tell you. What he tell me? Otem siri hu ebe we hear basra mmanu. Red oil and the gas. Yes. The way I take this here, him jina ebu maga wona. It's either no come man on eburugi. But no eburugu take na man oku ye get kacha. Why are they laugh? No, why they no go laugh? I know today understand you, but what you talk? Wetin I No, you talk? say you are fine. I no believe you. Man of God. Okay. I no believe you. What you talk, man of God? Thing why I mean be say, since where you take small, Yes. you know see chocolate na bobo where children they take place. Tell na man oku for red oil and gas. Okay. Na there they go play. Yes. It's either you catch fire. Or fire catch Or you. fire catch you. That means you go die by fire. You go die by fire. There they go carry on the body come. No problem. Also that they put there na oil and gas. Why you go do that kind of thing? When Mother Mary was sick of children, women are raya. Are you sick of children? Yeah, sick of children. Joseph who would hear when you're carpenter. Yes, yeah, no, I'm gonna tell me him and tell him, Mogra for one. Oh, one no more knows one other asking me womb become the shift. Womb become the shift. Womb be an body. He was in no revolutionary with her. Behold unto thy son. The day where they give birth to her. Before even they born her, or that day Pogo where they born her, they say Papa the come food for heaven. Papa the Momowa. Papa from Jerusalem, they go Jericho. From Jericho, Hana Gahoje. O take a Papa. That Papa do waiting that Papa do represent. Be say a great man has born. He said, unto us a pikin is given. Unto us a child is also born to. He don't. Sorry, man of God. I want. Make I tell you my own. They say when are they small, I know they allow make guys. I mean men carry me. Only women. Always. You need the man of God. Somebody of my papa tell me. Now waiting be somebody of your own. You get as my papa explain. He said, "I'm beside go born girls." Your papa na your papa na opponent take. Either your father getting take or won't take the one. This is playing. Because gachi na ebe Jesus ahi no na ekwu na unto us a son is given. Aha. Can take us na akwa wagamishi. Okay. Unto us a born is given. Eja wo nwa amramo. And unto us a child is delivered. Mgba amuru ya wo Christ no nwe. As that time where papa and come the waka. From Jerusalem, Papa and go Jericho. From Jericho, Papa and go Libya. From Libya, you take a panda no naga hogene ligwe. That time where Papa and come the waka around. You go from Jericho, go to Jerusalem. From Jerusalem, Papa and go Libya. From Libya, and I saw he come the waka. They say immediately as the Herod can't give command. Say because I know say they don't born a great son. Yeah, of Jesus Christ. He can't give command. He say all the adults will get belly at that time. May they begin from their God. Any woman where carry belly, may they begin to kill them. Children where they don't born, may they begin to kill them. I don't hear this one. As they come, they kill. Mary come there for labor. Immediately Mary come enter into ninja house. That's all for ninja. Now they take Ninja house. Ninja where they keep animal. Mambada mozo maga. Ninja.
Ninja. Okay. Na lie. You lie. They don't call it Menja. Na him be the name Menja. Awo ti ihe hakwa jaja kwụsịrị ya. Ihe ji tikpe na eja na nkwụsị mgbe ahụ. Enele anya egbusiwala ụmụazị amụrụ ha. Asị ya mere go jaa. Jaa wakwa n'ihe ọpụtara wu. Ya ga-aja aja amụọ nwa. Ya mụ na ya ebe dị opundensha. Ya jaa aja onye ji tigie ni nja ya wu nne ja. Nne ja meri ja ya ga ja. Wee mụọ dị nwa wee buruzie great. Asị ozugbo ahụ amụrụ olu shi n'eluigwe dapụta. Egwu na-akụ ndị moto ya na-agba egwu. Ha na-agụ hey odogwu yubado hey pekwe kwuru hey bịa kwuru ihe na-agụrụ ndị Jerusalem lekpego hey odogwu yubado ọ ga-egwu asị ụmụ nwa bịa kata na-eme odogwu yubado kpakpata bịa kwuru bịa kwuru hey kome kutu haka hey ihe ahụ ihe ọnụ mụrụ hela ihe ahụ ihe ọnụ mụrụ haba hey ngwa bịa kwuru hey I don't know this in a gospel song. I don't know. Oh, gospel song. Ị ga na akwụkwọ Jeremiah. Na akwụkwọ Jeremiah ebe ngwụcha ya nga ka ị ga-ahụ ebe agụrụ egwu a. Odogwu yubado nga ahụkwanụ ka Obi Kubana siri ma gazie. Maka wetezie ya bụ odogwu otu elubala ya n'ime ụwa. Odogwu Bitas. Odogwu Bitas. Onye ọbụla ji wuru odogwu. So this song na gospel song I don't even know. Na gospel song. Maka na agụrụ bede ebe ọ nọ na gospel. Biko pastor ugbo ole ka ị na-eri nri na-ede? Mmike. Na-ada ede ni ọnụ. Na okwu Chineke asọghị ya wụ ndụ. Ị ga na-erikwe nri maka ị na-atara Chineke ahụ. Atafeele m ofe. Onye m na-atara ahụhụ makwa ihe m ji atara ya. Chineke. Ọhịa o jiri gụọ ya sị maka Chineke iwu onye na-eme ihe na mgbe ya. E nwere egwu a na-aga asị m there is nothing you cannot do practical maker. Hey, there is nothing you cannot do Jehovah overthee o. Ọwụ overthee asị onye ṅụrụ ya na aṅụrụ ndụ. Gide ya ọnụ mgbe m nụrụ overthee ka ọwụ ọ mgbe ahụ ka m ji were onwe m kalagazie n'ime sị nna m lekwe tii. Ụfọdụ so Jizọs ịdị ka mma na aṅụ ọwụ ote aka iri o nna m ịdị ka mma ihe ndị ụcha ahụ a na-etie ihe ụtọ nọ n'ime ya karịrị ihe iri. Jehovah overthee o. There is nothing you cannot do practical maker. Ọ bụ otu echiri gị ya agaghị m egbu onwe m maka ihe ọbụla gbasara ihe Chukwu ọ na-anụ m ọkụ n'obi nketa ụra n'ụkọtụ tupu m amalite bụ ihe mgbe there is nothing you cannot do practical maker. Hey, there is nothing you cannot do Jehovah overthee. Man of God. This is clean. So even if you may be willing to have a bunishi before, ịkọwachala ihe asị gị kọwa na-akọfezi ịkọfeele. Thank you, sir. I would thank you. Ihe a ga-eme otu anyị nụ mgbe anyị ga-agụ egwu a ka anyị nye ya otuto because ọwụ ihe na-eriwe otuto ọ dị-eri ego dị-eri ji. Follow me as I sung the song. There is nothing you cannot do practical maker. Want to go? There is nothing you cannot do Jehovah overthee o. Ihe tọgbuola nụ m you dey sweet in my life. Any practical maker. Hey, This is there is plain. nothing you cannot do Jehovah overthee o. Baby, now I have tasted all in the world. I have tasted in the world. There is nothing maker. Hey. I want to know Kuchuku Blagasia. Okuchukas now we are wonder. Was what property you might want to Hana property. When you can only tell one dog. Now, Rabba, Arawan, why can Gana and Masconia no Kuchuku Bala, your stock. Mokara and Bono and all one walk on. Mapokeno de Kitty, you repeat that Pito Sinaja.